ndị siri ike mana anaghị agụnyecha ha n'ihe, anaghị enyecha ha nkwado ruru ha, ndị na-arụ ka enyi emesịa ha erie ka ahụhụ, ndị na-aba ha alụsị ọgụ, ndị ọzọ enwere akụkọ. N'obodo a na-akwanyere ọtụtụ ọrụ dị iche iche ugwu dịịrị ha dịka etu ọrụ ha si wee dị na ka a na-esi akwụ ha ụgwọ. E nwere otu ọrụ kwesịrị inwe ezigbo ugwu mana a na-eleda ya anya, ya bụ ọrụ nọọsịn. Ọ bụghị ka esi edenwe ọnụ akpọ lọya maọbụ dọkịta ka esi edenwe ọnụ akpọ nọọsụ. Ihe ma na-ewezuga ndị nọọsụ, dọkịta agaghị agba chee chee. Dọkịta na-anọghị nso, ọ bụ nọọsụ ka a ga-akpọ. Nọọsụ ga-agbarịkwana eme ihe ọma iji hụ na ya bụ arịrịa dịrị duu. Ị nwere ike ma gị ahụ n'aha ha na billboard maọbụ gị ahụ n'ebe a na-enye ha medal maọbụ award. Ha jiri ụtụtụ bịa, ha agaghị ezu ike, ha ga-arụgide ọrụ wee ruo mgbe nke ehihie bịara. Etu a ka ọ dị nke ehihie, etu a ka ọ dị nke anyasị. Ha na-elekọta ma na-akụziri n'oge ụfọdụ ndị ọrịa, ezinụlọ maọbụ ndị bịara ụlọ ọgwụ. Ha anaghị enwe efe nke aka ha. N'oge ụfọdụ ha na-etinye ndụ ha iji hụ na ha zọpụtara ndụ. Ngwatọ ntị n'ala ka ị mara ka ha si etinye ndụ ha iji wee zọpụta ndụ. Ntị adịkwa. Nọọsụ Lizzy dị ime ọnwa 8, o buru ya gaa ọrụ n'ụlọ ọgwụ. O wee bụrụ na o nwere otu nwaanyị ime na-eme n'ụtụtụ ahụ. Nọọsụ Lizzy na ndị nke ọzọ wee banye n'ime ụlọ ọgwụ ebe a na-amụ nwa iji hụ na ọ mụrụ nwa kuru, iji hụ na anụ ya akụkọ ọjọọ n'isi ya. Nwaanyị na-amụ nwa ebe ọ na-azụ onwe ya na-azọ nwa ọ na-amụ amụ. Ọ maghị mgbe o ji aka ya wee susuo Lizzy n'afọ. Ọbara wee tawara malite gbawa Lizzy. E wee buruzie Lizzy wee gaweze emergency iji hụ na azọpụtara nwa na nne ya. E wee waa anya afọ n'ụbọchị ehihie ahụ wee kwupụta ya bụ nwa adịdị ndụ, nne ya adịdị ndụ. Ngwa tụlezie ya na ọ bụrụ na nwata ahụ erubeghị ọnwa 8, ị ga-ahụ na nwa ahụ nọ n'afọ ga-anwụ. Ọ bụghị naanị na ọ ga-anwụ, a ga-azọ ndụ nne ya azọ. Mgbe ọ bụrụ na ọ gara ịzọ ndụ wee tinyezie ndụ, ndị nọọsụ na-agba mbọ, ha na-anwa, ha na-azọ ndụ ndị ọzọ, Chukwu na-azọ ndụ ha. Ha na ndị bụ ọrịa dị iche iche na-anọkọkọrịa ndị ha na-amabughị na mbụ. Onye ọ bụ mbụ ha na-ahụ ya. N'afọ 2014 mgbe Patrick si obodo Liberia wee bịa obodo a, o wee gaa n'ụlọ ọgwụ ka elee ya ahụ. Nọọsụ Justina na nọọsụ mmadụ isi ndị ọzọ bụ ihe n'ọrụ ụbọchị ahụ. Ka ha lelee ahụ wee bụ na ọ bụ nje Ebola. Ha sị na hapụ Patrick na ọrịa ga-ebi obodo aka ọjọọ na ọtụtụ ndị mmadụ ga-anwụ n'ime ya. Ha ejichie Patrick. Ha na Dr. Stella a na-agba mbọ ịhụ na Patrick apụghị. Ndị be ya na-akpọ n'ekwentị, ndị obodo ya na-akpọ n'ekwentị, mana nọọsụ Justina na Dr. Stella na nọọsụ mmadụ isi ndị ọzọ ekweghị. Ha ejisie ya ike jikpuo ya ka ọ ghara ịpụta ezi. N'ime na ha jidere ya, ọrịa wee tụ ha. Iji gbuo akụkọ ha na nkeke, nọọsụ Justina, Dr. Stella na nọọsụ mmadụ isi ndị ọzọ ha niile nwụbadoro na ya bụ ọrịa. Mana n'ime nọọsụ mmadụ 7, ọ bụ naanị Dr. Stella bụ onye ama. Naanị ya ka e toro dike, naanị ya ka a sị na ọ lụrụ ka agụ. Ọ bụkwanụ naanị ya ka e nyere ezinụlọ ya ihe, echefuo nọọsụ ndị a. Ikekwana maka na ọ bụ dọkịta, mana ka ekwanụ maka ndị nye na ya lụrụ ya bụ ọgụ, anaghị akọta ha n'akụkọ. O wee bụrụ ka esi wee were ndị nọọsụ n'ọrụ ha, mere na ha anaghị enweta otuto na ugwu nke ruru ha. Ị bụ onye nọọsụ, gee m ntị. Ejile maka mgbagbu wee ghara ọgụ. A ga na-achụ aja ka ikpe na-ama ndị mmụọ. Ume alọla ụnụ mmiri, ahụrụ mbọ ụnụ na-agba. A na-ebunye ụnụ kpe ekele. Jidenu ka ụnụ ji n'ọmaka. Daalụ ụnụ. Ụnụ bụ dike a na-eme nchefukarị. Ụnụ na-alụ ka agụ. Ọ bụrụ na mmadụ echete ya ahụhụ ụnụ na-ata, Chukwu echefughị. Chukwu hụchara ya. A sị na ụnụ bụ ndị na-agba ọtọ ugbu a, aka ghara ịkpọ ụnụ ka mgbe eri oge. Ikekwa otu ụbọchị n'afọ enyesi ụnụ medal, chaa ụnụ ike si ụnụ jisi ike. Aka ghara ịkpọ ụnụ nyesi ụnụ medal n'otu n'otu. Mana ka Chukwu nyere ụnụ ka ya gaziere ụnụ. Ntị adịkwa, ya gazie.